2 a.m. elekere abụọ nke ụtụtụ. Elekere abụọ nke ụtụtụ. 3 a.m. elekere atọ nke ụtụtụ. Elekere atọ nke ụtụtụ. 2 p.m. elekere abụọ nke ehihie. Elekere abụọ nke ehihie. 3 p.m. elekere atọ nke ehihie. Elekere atọ nke ehihie. 5 p.m. elekere ise nke mgbede. Elekere ise nke mgbede. 6 p.m. elekere isii nke mgbede. Elekere isii nke mgbede. 7 p.m. elekere asaa nke abalị. Elekere asaa nke abalị. 8 p.m. elekere asatọ nke abalị. Elekere asatọ nke abalị. Gịnị bụ minute n'asụsụ Igbo? Gịnị bụ minute? What is minute in Igbo? Dere m ya n'odozi, write in the comment ngwa ka emesa.